Ọka isi obodo Anambra steeti bụ nke kpọrọ ụzọ dịka otu akpọrọ National Coalition for Good Governance CGG bụ nke agbapere maka alaka ya nke steeti a ma too ezi ntọala ga-akwalite ime ihe n'usoro mmanya dịka azụ ma kwalitekwazie ezi ọchịchị obodo. Onye nta akụkọ anyị Chibụzọ Obidike ga-akụtọpụ akụkọ a. Dịka ọ na-anọchite anya onye isi oche ya na steeti a, odeakwụkwọ Sir Ikechukwu Nwachukwu kọwara na CGG bụ otu ndọrọndọrọ edebagoro aha ha chịkọtara iji wee hụ na ewugharịrị ndọrọndọrọ Naịjirịa ka ọ ka mma. Onye isi oche otu a na Naịjirịa, Injinia Okechi Kwendụ nakwa onye Director General Chief Sam Eke kọwara ya bụ ọgbakọ dịka ihe akaebe na ndị Anambra dị njikere iwugharị ọchịchị ka ọ ka mma. Na nzaghachi n'aha ndị ndu ya na steeti a, onye isi ya na Anambra steeti Chief Joseph Obidigwe kenere ndị ndu ahụ n'ogogo Naịjirịa maka ntụkwasị obi ha nwere ma kwe nkwa na ha ga-emepụta ihe dị mma. Idu n'iyi ọrụ bụzi ihe ikpeazụ emere iji wee hụ na ebidora agba ọhụrụ maka ọchịchị ha na steeti a.